Ọhaneze Ndi Igbo ekenekwa m video anụ na-ekwa dị n'ebe a bụkwa video na-atọ amụ. Amara m ihe Ezenwanyi ala nwa ama m na odi ka onye ya nwoke ka bụ onye ọ na-ada ha na-abụ mma nwa onwe ha gbasara m ogbu di egbule enyi ya nwoke gbasara m ohe onye sị ka mkpọba nkịtị asị ka akpọba ya video nwa amara m na Ezenwanyi ọ na-eme Christmas ka na-enye ndị mmadụ advice ya eme na Christmas edekwa m na asị na nwere ihe gbasara ụnụ ihe na omenala ndị ụka ọ na-awa na-agba Christmas na-esola anyị na-agba nwe ihe gbasara ụnụ so unu wepụla anyị ọnụ na Christmas onye ọbụla na-eje ụka na-eme Christian na-agbala onwe ya Christmas ndị ọdịnala na ndị omenala does not have say in it ịgwazi na ndị mmadụ ha ya eme na Christmas say ha do this na mgbe Christmas say ha eme na nke ọzọ na mgbe Christmas ọ gbasara gị unu ama mmụọ na ama nlicha ji lie ede lie ntalie imo anyị nwa bụ na-eje ụka na-eli ede anyị na-eme awam ji anyị na-aka na-eme gị n'ọdịnala Igbo anyị ka na-agba nkwụ anyị ka na-eme ihe dị eji mara Igbo ọnọzi nke ikechi aja nsụlụ aja nkechi anụ na-emebe ihe anyị ha adọrọ support ya mana ihe ọbụla bụ ọdịnala Igbo niile aka na-ehubeli isi anyị bụ ndị ụka ka na-ehubeli ya isi biko nyenenụ ihe Ezenwanyi na di ya si ka ha gwa ndị be anyị maka ndị na-akwado Christmas biko nenecha video kabarụ subscribe na this channel bụ notification gị kiwe nkwa n'ike na-enweta notification mgbe ọ bụ na ite video fụ nwe na-asị biko ebe ọ bụ na-ele na anyị adịlụ nwoke mma dịlụ nwaanyị mma ngwanụ nenụ video Ndi Igbo bye. I greet you all, everybody here. Ana make unu dum na anu onum taa. May your chi bless you immensely. Ka chi gị gọzie gị. I am here with good news. Ewetelu m unu ozi ọma. I am here to help you again. Abịalụ m inyelu gị aka ọzọ. You know, online interaction is very, very important. Mkpakọrịta ụka anyị na-akpakọrịta n'ilu akwụkwọ anụ abalị oke ulu. Because nobody knows it all. Maka na wolo ma ha dum. Yeah, we share ideas and informations. Anyị na-akpakọrịta ụka maka ihe na-eme. To help you not to repeat your mistake. Ka inyelu gị aka ka ihe imerụ wọrụ gị afịa ka ị ghara imegharị ya ka ọ wakwakwa gị afịa ọzọ. I know most of you hearing my voice today. Ama m na ọtụtụ n'ime unu na-anụ onu m. Have been going through one thing or the other. Nọ n'ofu nsogbu ọ nsogbu ọzọ. When it comes to what money can do, abịa n'ife eji ego eme. You are nowhere to be found. Adị afụ gị. You are zero. When your equals are doing this buying land, buying cars, even as this Christmas is ongoing, though we don't have nothing to do with it, but you are hiding. You have already developed BP. Because you know within you the money is not there. And some people out there, it seems as if it is easy for them. They keep buying cars. They keep doing many things. But you don't know their secret. I met a guy last week. This used to be my colleague when I was into cattle business. He came in, boss. These guys was doing very well then. Then I used to ask myself, what is different? I am more educated more than this guy. I am intelligent. I am intelligent more than this very guy. We have a lot of us there. We need to go to the north to buy cow. But if you look at this group of guys, they look exceptional. They look like money obey them. They have access to money. More than people like us that are more churches. We know Jesus. We knew God. We fast and pray. We are more later than these guys. But here they command money. Until listen that this guy came in boss to me. After hearing that I have become a dibia. In fact, I know this guy. He was young, a very young guy. He has built a house then. He commands so much money. So he came to me in boss. He said, I want to do Alpha.
Osem na achọrọ m ka ị gbarụ m afa. I want to do afa with you. Achọrọ m ka ị gbarụ m afa. My dibia died. Dibia na-agbarụ m afa The nwụrụ. dibia I used to rely upon died. Dibia ntụkwasịrị obi And I've nwụrụ. been hearing about you in Aba. And ana m anụ maka gị People mgbe have ahụ ị nọ told n'Aba. me a lot about you. Ndị mmadụ gwara m maka I gị. mean now that you are in Enugu, Kịta anyị nọ they are n'Enugu. talking about you over there in Aba. A na-ekwu maka gị And I've been n'Aba. asking after your number. Ana m ajụ maka Now nọmba that gị. I've gotten your number, Ugbu a m I want to matagoro make you my new dibia. achọrọ m ka ị bụrụ dibịa Because ọfụrụ my m. dibia has died. Maka na dibịa m He awụgo. told me, Ọ gwara m. do you know that this man, Ị ma na nwoke a when he was alive, mgbe ọ dị ndụ I don't lack money. ego adị akọ I m. don't lack money. Ego adị akọ m. Money keeps coming Ego nọ because you na-abịa. keep directing me right. Azin ozie m n'ife dị mma mee But nke now ọ that bịa. this man is dead, Mana ugbu a ya bụ dibịa wuru. I am facing Anọ m na difficulty. ntaramahụhụ. I am suffering. Ana m ata My afụfụ. finances are going down. Ego m na-anachizi azụ. Now, brother, I want to come to you Nwanne m achọrọ m ịbịakwute because gị. I know that even those days in Aba, Maka na ama m na mgbe ahụ ị nọ n'Aba. that the calling is on you. Na otute mmanụ dị n'isi gị. Even though you were doing it under church, Even though na ị nọ n'ụka eme agwụ. we knew the truth. Anyị ma na n'otute na anyị ma na agwụ So dị it n'isi was gị. then Mgbe ahụ ka anyị matara. that I knew Ka m matara. that why these guys were prospering, Mgbe ahụ ka m matara na mgbe ndị a na-aga n'ihu. there was something they were doing. Na o were ọdịnala ha na-eme. There was something they were doing. O were ọdịnala ha nọ na-eme They mgbe were ahụ. identifying their ancestors, Ha na ndị mbụ na ndị egede ha dị na referencing mma. their ancestors, Ha na ndị mbụ na ndị egede and fa dị na that was mma. why they were succeeding. Ya wa mere fa ji aga And n'ihu. of course, we don't know these things. Anyị wa na-amali ụmụ ihe ndị a. In fact, during this, we bind them, we cast them, we stone them, we fire them. Mgbe ahụ m nọ n'Aba anyị nọ na-ekpegide ndị And nna nna when we anyị. fire them, they keep firing us. And ọ bụrụ na ekpegide anyị They emegide will anyị. fire us financially, they will Hey, fire make us it that otherwise, in here, because mwete. you cannot see money because you keep firing them, and as you fire them, they will also fire you back. Anyị na-emegide ha na-emegide anyị ozugbo ozugbo ya So na-afụ ya. I came to know that, this is their secret. Mgbe ahụ ka m matara oke ihe a ka ndị a nọ na-eme mgbe ahụ wee This na-aga was n'ihu. why they were better than us. Ihe a mere ha ji aga n'ilu. I said, oh, M si now I know. oke ugbu a ka m matara. So many of you out there are like that. Ị na-ege m ntị n'ọnụ ịdị etu You ahụ. were like me in the past. Ịdụ ka m mgbe gara You were aga. like me praying church. Ịdụ ka m mgbe m nọ n'ụka. Yet the world is better than me. Yet ndị nọ n'ụwa ka m I mma. don't know how life is with you. Amalọ m etu ụwa si dere But gị. as you travel home this year, Mana dịka ị na-anụ ụlọ. as you go back this year, Dịka ị na-anụ ụlọ n'aha. identify with your ancestors. Gị na ndị mbụ na ndị In egedegede your na village, mma. in that your village, there is Alobunago, O nwere mmụọ a na-akpọ Alọbụnagwudu the n'obodo god gị. of wealth, Mmụọ na-afụ maka ihe the nweta. deity of protection, Mmụọ na-afụ maka the nchekwa. deity that teaches you whatever you wish to know. Mmụọ ga-akụziri gị ife ị chọrọ ịmata. This Alobuna gives money like nobody else. Mmụọ anụnwa na-eweta In ife fact, I nweta. called him Alobutebute. Ana m akpọ ya alọ A na-eweta ihe woman will ego. bring and a man will bring. Nwoke ga-eweta, nwaanyị Alo ga-eweta. Agbaka. That's what I call him in Igbo language. Alọbụnagwu anụ a ga-afụ na ịgba ha aka. That is what I call him. So as you are going back to the village this year, Dịka ị na-anụ ụlọ n'ahụ a, those forces in your compound, jee ka don't joke with them. mmụọ ndị anụ anọ n'ezinụlọ ga-ejikwa na ha gwuo You egwu. see the waters in your village. Ịfụrụ mmiri dị n'obodo unu. Go there and visit that water. Jee ka ị kwanyere ya bụ mmiri I ugwu. tell you today there are powers in that river. Ana m agwa gị tata na o nwere ike dị na mmiri ahụ. Powers capable of making you rich. Ike ga-ebutere gị Powers ọganihu. capable of making you achieve what you have been designed to Ike achieve. ga-eme gị ka ị weta ihe ahụ ị na-achọ since ị Our na-agbalụ mbọ. land carries power, Ọdịnala bụ ike. but we have refused to identify with these things. Mana ya ekwelo anabata So ha. as you go back home this year, Dịka ị na-ana n'ọha. embrace the ways of your ancestors. Bie ya ọma. Embrace them. Bie ya ọma. Embrace them. Nabata ya. The one you should sacrifice to Ndị them. kwesịrị ịchụrụ aja The chụọrụ ha one you aja. should visit and give offering, just go there and do that. Ndị kwesịrị ije merụ salaka jee merụ ha And I'll salaka. tell you by January. And ana m agwa gị By- n'eruo na By January. January. The year 2024 will be better for you. Ahọ 2024 ga-aka By mma. January. By January. The way you will see favor it will amaze you. Ụdị ihe nweta ị ga-eweta ga-atụ gị There are n'ọnụ. kind of money you will see. O nwere ụdị ego ị You ga-afụ. will ask yourself, Ị na-ajụ onwe who gị. owns this money? Kedu ebe ego a si? Who owns this one? Onye wee ego Is a? this one for me? Ọ bụ mụnwa wee Is ego this a? one for me? Ọ mụ wee ego a? It is from Arobunago. O- It came from Arobunago. N'ebe
It is the water in your village that gave you that money. And the kind of money they give, the kind of money they bring, will be enough for you. Will be enough for you. It will be very enough for you. It will cause you to achieve supernatural. You will buy land, you will buy cars, and you will meet your need with ease. Too much. People will just look at it and wonder what is going on. Suddenly you are becoming richer and richer. And is the magic. Is the magic. All these deities in your village are the magic. And bless them this moment and give me your testimony. Brother, sister, I am waiting for your testimony. Come 2024. No one shall be poor among you. No one shall be poor among you. Because what we have is enough. We don't need any other. Whether from Rome or from anywhere. We have more than enough. We have enough in our land. Let's bless them and see what they can do. May the Chukwu Okike bless all of you. Isa.